ụmụnne m ndewonu. Ekene m onye ukwu kene onye nta kene ife na-emele gị ife. Asị m ebe bere ugo bere nke si ibe ya ebe asị ka nkukwa ya. Abịa ka nkọwara unu ife unu amalụ. Nya bụ ife anyị na-enegrate nya bụ ife mana ya amaghị na nya bụ ife dị mkpa rie nne nke ukwuu. Ọ bụ na igolo ana na ana Igbo anyị maka ana Igbo anyị esika ebe ọ bụ na igolo ana a sị na Igbo niile na-asụ n'onu n'onu mana akwụ ụkwara ọ bụrụ ofu. Ana ndị ofe mmanụ ana ndị ugwu adịrọ ka ana Igbo. Ọnya bụ na ife dị na ana Igbo siri ike. Anaghị azọ ana azọ. Ana ji aka ya eme gị na azọ onwe ya. Ifete n'obodo asị na a na-azọ ana azọ. Ya bụ ife o sikwara ike. Ana na-eri ọtụtụ isi mmadụ. A na-erigo ọtụtụ isi mmadụ n'obodo. Mana o nwere ife si ka m bịa ka m kwuwe m n'ụtụtụ a. Geenụ m ntị ọfụma. Okwu ndị a dị nkenke. Ọ ya dị nkeji maọbụ n'ahịrị n'ahịrị. Okwu abụ ọ bụ na igolo ana o nwere ebe igotere ana na ana Igbo anyị. O nwere ife ndị be anyị na-asị ehu eji were eme gịnị ekpuchi ana. Ọ bụ na igolo ana kwụsị ụgwọ mana ibuo ehu mkpuchi ana. Ịgwa gị eziokwu amara m ife ndị bụ na-akpọ ya mana ịgwa gị eziokwu nwanne m igobaha ana ahụ. E nwere ike agwa gị nwa mana oge rue ndị nwere ike iregharịkwa ana ahụ. Ọ bụrụ nke nwa nwee eziokwu na ịkwụgwọ ụgwọ ana ahụ mana ọ bụrụ na igbu ehu eji were ekpuchi ana ọ bụrụ nke nwa ana bịa jụọ ese jụọ ya ndị okenye. Ife m na-ekwu bụ ife mfụtụ omee n'anya nna. Ndị ilewere gị ana nwere ike ilekwa ndị ọzọ onye ọzọ ana anaghị elewere gị nwa lekarịa ya ịba mbe were ego wechigharụ gị. Mana ọ bụrụ na ibu ehu mkpuchi ana ikpụta ehu Igbo nwa mkpi amara ihe ndị bụ na-akpọ ya nye ezinụlọ ohu ịkpọta onye aka ebe gị ndị bụ unu fa bịa mee gịnị egbu ehu uhu awụsa ọbara ya na ana ahụ. Nwanne m ịgwa gị eziokwu ife ha na-alụ erika. Ọ bụrụ ụsọ ime ka ị nweta ana ahụ ọ na-emekwa ka ife ọjọọ niile dị na ana ahụ ka ọ jụọ oyi. Maka ana dị bifo anyị bịa anyị amara ife dị na ana igoro anyị ama na-eniri nsi na ana ahụ anyị amaghị na-eniri ajọ ọgwụ na o nwere ife ndị gboo mekọnwụrụ na ana ahụ nọ na anyị fetefu dị ana goro ye ewu hiburu je mee ka ị nwere ana ahụ ndụ ebe ọkpụtọrọkpụ nke nwa gị enwe nweghị ife akọchara na gọọmenti wanụ maọbụ n'ife ma ihe ọbụla akọchagoro onye ha ihe ha bụ ebe ahụ ife ụna ife nkwu ige ana kaba ahụ ka ime gịnị ka igbuchie ana ahụ ehu ana maka ha naghị ama nke Igbo abụkwa a na-abụ arụwa ụlọ a na-eme gịnị a na-emepe ihu ọma. Ọ bụrụ onye ka nwụrụ ọ na-egbukwa ehu. Ọ bụrụ onye aka nwụrụ ọ na-arụkwa rụọ ụlọ ọfụma mana nke izizi ime gịnị ka mma. Ekwene ka a họrọ ya gị maọbụ ka imewe na ị na-aka ụka na ọ gbasara gị nọọ ife ọjọọ ka ọ bụ nkewa nwanne m ife bụ ọdịnala na omenala ọ bụrụ ife ọjọọ ka ọ bụ maka mmadụ ịhọrọ gị ekwusịkwa nke ọha n'onu. Ụmụnne m gbasara m ozi a aka mbụ onye nke unu Maazi-UC sonyere na my YouTube page and subscribe. Ụmụnne m ndewonu.